Hello. Sweet team. Oh, the Nobi one America. You know, enjoy America. Nemo Oburu Kwakayo. Onye Chimeleze Kebo. Kweluli back. Mba udo dị no na ife niile na-aga ọfụma ọlụ na-aga n'iru ifụkwa ife ụlọ ọgwụ plan anwa maka ịma na nke o si aga kịta n'agbanyeghị n'oge udu mmiri ana m anya na weekend a m ga-echi atọ America ọ dabasigo ndị obodo ndị obodo bụ sa aṅụrị mala obe makwa na nke bụ nke nọ nata amalụ ma ya azụba asha ji ma asha ede ntu aka ndị ụmụ nwaanyị obodo si ebu ji atụ bulede na-atụ kedu ka a na-asụba nri kedu nsịba na ịyafa bata mgbe na-adịghị anya ma ojoko ma unele o nwedụkwa nke kpụta ewu si na ka azụgharị ya ewu na ya akpakwa ya wee naba Amerịka mụba nzima na fa abịa ka fa kpa agba ọkụkọ na Amerịka ọ dị egwu afọ julufa na-ekene nke kasị nke bụ nke mmiri a ịtụta alị ya ọ tọgbugo ndị eze na ndị ichie particularly igwe aṅụrị na-agba ya ala ọ jụkakwa m ese ofu onye ichie ya esirikwa mụ ya abụkwana na m emego ka ndị Amerịka si emechụọ nwunye m nsiba ekwula anụ ka taa naba agbalazila oke n'ebe ị nọ maka ebe m ji chụpụ ya ma kịta ka ị nọ n'enyi ọkwa echichizi na ewu nọ ịnata ka ịmalụ nke ya echi ọ bụ na mụwa na suggest ekwulu na ya ịkasị ya maka height elu ma ọ bụ stainless agbanchala. Because most people don't even know what answered it. Akwuru m na-esi onwe onye anwụrụ ọzọ ga-alụ ihe la awụ gị ịnụ ihe ala ewere Igbo afụli elu edistọbụ ndị mozi n'elu gị were ahụrụ ọkụ la edistọbụ ha onye anwụrụ oju ọnụ ọgịnị ka onwe gị ka ihe gbasa ebe m nọ na ọ ga-agbasa m na ịnọgo ka ọsai mi because isiokwu wụla as a youth a ga-asị m bịa buru ozi gị eletu onye isi dị mma ji ebu ozu onye anwụrụ ọ ndị anwụrụ lee ebe ozu onye anwụrụ na ọ wozu ka a ga-efuru kọmshi ebe azụzụ fọ na erie ikudele hey Chineke nna lekwe Igbo lagwa gị ọ lagwa gị lale eyiri ngudele ka irie m ị chọrọ iri m ka udele ọkwa ya ọhịa Igbo lagwa gị nụrụ ndị ọzụzụ wee agwọ ga atagịdị a ile ezuzu ala complain na ọkụkọ le efula village amali n'ime ọhịa le ememelele ọkụkọ gị ịhapụ mmadụ le eri ọkụkọ bịa ahụrụ m na faịlụ ị na-ebugharị abala gị shoka kwụ na ahụrụ m na ọ baga gị n'ishi mụ aka agwọ ga-ata enweghị ile ekwu ọ gwụla lee ya ọ bawala ime ọhịa ọ gwụla gị sị gị bawa n'ime ọhịa ịbawala from ime ọhịa la gị baala ahịa
gadi aga agbawa atịla ọgwụ eji nwa Igbo ebe ibiri ụwa ihu Igbo ibe gelela sitile eme ka ego gele ihe ala ahụ Igbo ewu mee look at you so locomotive you can imagine ị ga-ngide ihe a ara apụghị ewu nne ma na-asị ihe ọla ọkụkọ bụ mmiri achị na ọ dị oke mkpa ihe m ji were mmiri na-achịje gwa gị n'azụ ka nga ọkpalachi gị ọkụkọ maka Chukwu elele m ga-anya otu hụta dat na iwe ezigbo nwa adịbe na aga abụọ biri dị ka di na nwunye ọ ga-akpa m obi ọma onye m jiri sọ si m esoro gị gbadogo ka anyị nwee ike lụọ gị mega emega lụọ m ma Chineke gide regres ya gị lụghana m ụwa ga agbanwene legodo m ile m anya ị ga-ama na ezuru m ka eme ama okorobịa ọma legodo m just look at me ịhụna m enwedị ihe na-achọ n'ime nwoke m na-enwedị ọwa ogwu imi legodo imi ma ahụ dị mkpa ahụ ogologo imi m ugo egburu ka nedolu legodo nke anya ahụ ọnụ ebe niile gị bịa n'ime ma lekwa nga m ha n'ogologo agbado agba nwa ikwe ha ana ka m na-aga abụọ lụọ machi mgbanwe ndụ m legodo m anya atago m afụ n'obodo nke ndụ ụwa gba ọtọ ka ụwa ji akpakọ gịnị ka a na-akpọ dị gị ya legodo m anya ọfụma legodo nwa asa dị ka m onwe otu o si wee ghara m na gị na-eme anya legodo m anya onwe otu o si wee ghara m na gị elekwana ụdị ajụjụ dị ihe eke ilu ụdị ajụjụ na-ajụ m ihe eke isi m ajụ na gị m kwesịrị ị na-ajụ gị ngwanụnụ ị nwere ụgbọala mba ị nwere nke a na-akpọ manshọn onwe ụlọ elu ịkwụsara ụlọ elu be nna gị mba ibi obodo oyibo ifenugo n'ụgbọ elu afọ nnụnụ ifenugo n'afọ nnụnụ mbụ mba nụnụ ka ego ị na-eri ego igwe ị nwere ego igwe mba onwe nke ị nwe necha nwa ada dị ka ma ị na-asị m n'ịfụ m n'anya na-agwa m okwu biko bụrụ nke gị jebekwa ahụ hapụchakwa ebe ị na-aga ebe ahụ dịkwa ya bụ ụzọ ndị Igbo na-atụ ilu so the young shall grow ya bụ ndị ogbede ga-emecha too ha atụkwasakwa ilu ọdọsọ ihe ọma akwa azụ ọ bụrụ na ikwenyere m na aga abụọ I relate chịkọta aka push the future forward maka Chineke gido regret ya ihe ọma kweta azụ nwa mgbe nta ihe ọma eme ihe ọma akwụ n'azụ ọkwụ n'azụ ọkwa ya abụọ m afọ m abụọ ihe ọma akwụ n'azụ ihe nchọ bụ nke kwụ n'ihu nke kwụ n'ihu ka nchọ agwazina m na ihe ọma akwụ n'azụ mbọsị je kpakọtasịnye mgbe ego gaa bịakwutezie ma hazie gị gwa gị otu anyị si ahazi ya ma ego bụọ ịbịakwuo ebe na-asị m ihe ọma akwụ n'azụ ọnụ ụgụ dị ka nwoke ibi ịkpọchi ihu na-asị m na-epụ m n'anya taa bụkwa gị first and last bọsị na ikpeazụ ya bịakwute m ọzọ bịa gwa m obere ya anụ mpamadị ojiọnụ bai nwanne nna ihe nwara ọ dị na-ahụhụ otu obi na-atọ nwa rịkpọ ime nna anyị gụrụ akwụkwọ n'obodo a enweghị onye ọzọ sọhụ aka sitting him here you understand I want to make this place called London London and not only in la village I'm a lane to low hotel but here ya abụghị hotel nwanne m echiche obi gị na ihe ọnwa makete ya ọ tọrọ nnọọ ka ihe ma kama ihe nsị marị ọghọ obigo mgbe ahụ iji abụghị hotel
mgbe ahụ iji abọ biko abọkwana be m buko gọọmenti ga buko ya so otune ma ọ so otune ehuru be m na buko chakpa ịmụ anyị na-abụdị na mma ịmụ anyị dị na mma. No. See, during my government, ordinary government self, mathematics again. La government came. Brother, or no, sister, or no, even relation. One, only about me because of plan the move, he'll end up Johnny Lubuda. But hey, mgbe ịbọbara ni ọ iwepụta n'ọkpa egwu anyị mere etu isi deme mgbe ịbọbara anyị mere isi abọ ma je pụọ nwere m 3 rooms na be m chọrọ inye ndị ọbịa ma ịma iwe oji ọnụ nwe onye mma ịma ndị batara taa ma ndị na-apụ echi ma ndị na-abata nwanne echi so gwa ha bịa nye ihe wee m ihe ma nke ahụ problem ihe nji ekwuru anwụ Don't worry, I will complete your mission. Oji ọnụ ama m abalị na-aba ama m ihe weta mmadụ. You look so locomotive. Nke gụrụ akwụkwọ be anyị. Shoot to team. On your guy has a text 2. Yeah, who text 2? More text 3. On Wahum. Oh, Bella. I don't have Bella. I don't have Bella. I don't have Bella. Oh, get in there, man. Huh? Oh, get. Ma. Oh, good enough, yo. Ma, as a man were here, Choy Woji, which in a gible. Adama, what he when can I mean? In my soft front day, Lequa dagger, Lequa USA. Some motor Gija, chum had taken 1 hour west. Run away more them. Don't let you aqua. Run away more them. Don't na aqua, you were here, honey, shine aqua. Aqua doing vote. Aqua do my vote. How could I have back crew? One word be hawk. That chaka as a tie. Zero. Ma him zaga kuba zero we carry mgbanwe ngwonno Christian Bell Akokwana nwa m onye nwa m gbakilibe ani o na mkpali ndị mmadụ erikazilụ m ma mkpali ebiele obiwele ngwa nwa m gatonu ka mfu isi m gatụrụ gị ebiliele m ọwụnọ ekwe m apụọla m onwe ka awụdụkwa ka nkọta ka ekewa busu abịa ọkọdị gị ga-atụgharị ya welu n'ọwa ya onwe m egbo cow takes 4 ha bịakwa kpụrụ ha gbakurukwe na mepe eze ka azụta anyị bịa dozie ke rega ya nchise foto ugbu a mbịabara dozie ọnụ m otu na ndị Instagram si na-eje eshe foto ha sọ ọkwado ya chai ekwe kọntọs m na-agaje biko ka onye nọ n'ebe a ma ndewo ekelekwa m asista ekelekwa m itunu
Ana m chọ onye a na-abụ zero. Ọ gị na-echie? Ọwụgụ na-echie ka ejire gị eji. Ama obi nke nụ Thailand ọ sị na mbịa bịa bute gị. Okay, baby m. Iso ọsụ bute m ka ọkwọta m. Ọ sị mbịa bute ya. Ị na-ebute m eyiri gị ibu na-ebu ebu. Ọwụ kwọta m ka ọwụ bute m. Ọ sị mbịa bute gị. Ọ gị na-afịa? Ma baby m. Onye? Baby m. Baby time. Onye? Baby m keshi Thailand lo. Ife ekwu na isikwa m tai amamihe. Asị bịa kwọta m. Onye ka iji waya ekwu? Kedu ka moto iji bụ ibuli? Ebu m ọgba tumtum ọ na-esi ọgba tumtum. Ọsụ? Ọgba tumtum. Ibugo ọgba tumtum. Ndụ mgbọ gbara tumtum gbakwa gị tumtum. Ibugo ọgba tumtum. Ọ sị mbịa bịa bute gị na-agbarizi m. Ọsọkwa obubu. Eyiri gị ibu. Mma, ịhụlanị ya, ụbọchị agbanweele. Lekwe ada gị nwaanyị, lekwe tai. Lekwe m lekwe USA. Nwa m Adabeke. Ruo ngwe enwe ihe ọzọ m ketara wow. Ọ sị m bute gị ọsịsọ. Ọsụnụ. So wow. Ngakwa otu ahụ. Wow. Mene ọnụ gị ka ndị Instagram otunu. Wesị, I know. Asị bịa bute m ebute gị saa bute m ebute ama m sọ ibu m n'ozu aga ga-ebu zala ihe ụla ga-apams ama ebula aṅụ n'ozu ewele n'iwe nunu ọ maka na anyị aga anụ late ya ka m jisi ka anyị gbatị n'ike ka anyị nwee ike ịgaru n'oge ewele iwe aga m eme ya ọzọ ruo n'oge a ga-erukwa na ndụ eji ụwa sokwa gị ọdụ anụ ọhịa nwụrụ anwụ ebe aba anyị ga na anyị gawanụ ma agwa agawo m ama m ụzọ m ewere ụkwụ m gawa ba anyị ga ka anyị gawanụ ụlọ ọgba tumtum gị ya nwebedo accident onwere ihe gaji eme m nọ maka gịnị lekwe m anya n'ihu I am thoroughly guided bịa banye na anyị gawa nụnụ biko ndị mbụ gara ije gagbuo okwelu ewele n'iwe nụ Baby, join I am coming Zeke, man. You know, baby, I'm gonna money. I like from on, I can take care of you, baby. I told me take care of you. You know what I'm saying? Baby, I told me saga. You can saga, baby. You know what I'm saying? I found me too much money. I want to spend money. It is more girls, you know. More girls, you know. It's like more girls. More girls. Baby, I saw what I saw. I put out one. You put the wrong one. And I got the man.
Aku masih nak ngomong. Aku kue kan cuma ngomong. Jangan ngomong. Cuma aku kue lah. Aku tidak aku kau atu ni. Aku nak kue aku kan nyom ni mah aku kecengwan. Aku kita kita. Bami. Cuma aku makan lagi aku nak sekat. Lagi kami sekat. Pasal mana lagi berangkat macam apa? Macam tak? Awak nak apa? Awak nak itu je. Jero, ele ti wo wure ezine na lo to wonu. Jero wa. Ele ki na ine nyawa ma za. Jero wa. Awonu. Ha. Awonu mo. Jero wa. Awonu mo gnezin. Wono kwa wonu mego accident hasam accident owono ina accident we go to la dini yote ina bo mari ka gono ina ga ezino Therefor jisa ga ezino yi awo gongoro hi jam na go ko wo plane crash any accident ko ina ko mi da juju beri be wo ka ina omo owono mo tipa ma wo plane crash eleke ba lo to jibasan wo n'olu we got lock melo down otu olu ọ dị ka moto ọkọtara gị na brain njiri jọgụ nwa obere ajụjụ ote la lie ka ọka na-agbọ ka nkịta wo ozuole ebe otu o siri mekọọla m ọgwụgwụ dagarala ahụ ka ọwụ ha ma dagara ịdakpụrụ adakpụ ka ha dakpụtere adakpụte ebe otu o siri mee kwuo n'ụka ama m ihe m ji ajụ gị ihe ụda ahụ anụgụ na onwe gị na ngwa ụda na mma ihe m ji ajụ mee mana ihe ọbụla ọ sịrị ya wụrụ let it be bygones ihe m jiri guzoro ngwa gbawo ọ ka m gwa gị sị ịhụnanya ma m kwere gị na nkwa ọ makpụrụ tụkwa nga ọ makpụrụ machi ịhụnanya gị ya ebu ya bedi ebu ya atọghị bedi atọghị nke eji eke ngwugwu eke ote ka m were ịhụnanya ma m nwere gị n'ote ka dọra gị ya na nsịkụta ihe na-eche echi ị ga-asị m yes I does mụ na gị na-aba anyị makpụrụ nto matrimony werezi aka anyị rịrịgbuo future pushie ya forward ya na-atọ ka ifo so ihe m ji gwa gị wawo kwetere m ka ị kwetere m mkpọrọ ga n'ụlọ nkwụ maka chịkwarị nga na-erebiri wiri n'ala m nchego tipa anyị close oye buga nnọọ mgbe ya na ezinụlọ nna gị ote a na-eme nkwụ offload a na-eme nkwụ mma niile pụtara ụwa eme ya tekwaziri nwunye nwoke Vikeluna otu o siri mee ihe sikie take ya care of you lezie gị anya nge ga like ya zero wa idiele nnọọ shi ọkwa fọnte ga-aghọgbuo m ihe na-arapụ ọ dọrọ ngwa ọ bụ nta ị ga-aghọgbuo m ọnwa onye na-ama gị ị ga-ebulalụrụ ashị ndọ n'ite gị butere onye ekwere anụ ọhịa nwụrụ anwụ elee ka ị ga-eji ebu eluigwe n'ala ebutere m ị ga-ezu ohi iji shishi nwa okorosha o nwere ka iji ichesi echefuole m echefubedo m enyi m nwoke shi tai bebi m ama obi bebi m Thailand ọwụwa ya ziga gị mmanya eji mbụ ya ziga ma ya ziga ama gị na-ata ihu na-eme gị na-eme bịa nga asị ị ga-eburu m eluigwe n'ala eji ụwa sokwa gị ọdụ n'otu ọ dị nkọtala mbat ị na-arụ eluigwe n'ala ị hapụgaga m apụ nsogbu anọdụ akụ fecha ya adara awọ ọkwa n'obodo m mụ na gị na abanye ga-ahụ ketọrọ bịa ti ma ọtọ gị kemgbe mbido ya akabeghị gị akụ kọda a ga-akụ gị otu akacha gị ekwu gị ala gị azụ ma chi otu ị ga-esi otu aka ị ga-esi wee na-aga kemgbe ị hụrụ m na-eme otu agba ala gburugburu maka chukwu kọda ha ga-akụ gị otu ka ekwu gị ala gị azụ ị ga na-aga wee ote mkpọkịrị agbọghọ bịa na-enwede ọ mụ na gị n'obodo anyị ga As news break. Kedi, gịnịzi? Ma ọrụ dị moto ọrụ. Kedu nke ọ na-arụ? Gịnị me? Ịnụ ọgụ.
mama makwasị gị were anya ike gbuwa mkpụrụ obi m ebeele mmiri bọọ ọbara machi gịnị mee ọ bụdụkwa ọnụ ọjịa a na-akpọ ụwa gba ọtọ kọsị azaghị ụwa si uwe fọrọ ntutu tasị na ọ ga-emejisarịrị m oyi n'ala ebe m so agụdị m alị m so by force gị ihe mere taa mgbe m na-asịla 1 2 tụtụrụ akụ ya mabilite m lekwe m n'elu 3 4 tipịa ya m ju ala ha kọrọ adata tata wogono kokoko ha kọrọ m mbebe ada bekee m ada m eji mala ebe USA dị enweghị idea hey ọ bago moto one chance ya chere Ojembe nwilo ọbasarago Ojembe nwilo ọbasarago ụwa gba ọtọ ebe